mmadụ jụ ma ọjụ kịta on social media my DM IG sim na anụsị aka nwoke a na-aka nwaanyị. O wee chetalụ m maka ọ sị na ife nwanụ about ọkpara na ọ na-anụ about na ndị nwoke na befa nwere ike fada eme ọfụma ọ ndị ọkpara na befa. So if I remind him of bụ ọkpara nwoke bụ na ọ na-enye ibie update yọta nyanwa na-ewepụta ife a na-alụ sef mana ọ da agalụ nyanwa. Ife ị ga-eme bụ na ị eje n'afa dozie mmụọ bone because enwere so many things dị more important than ego ahụ. Ndụ bụ isi. Ịchọtago maka ndụ ịchọ ka alụghalụ gị skyscraper na aja ụzọ ịchọ ka aja ụzọ ịchọ ka skyscraper dagbuo gị. Ịma na if one of the things this ndị pink invaders wetara bụ ewelu njọ sin the concept of njọ wee nọchie nsọ. The only thing gbasara gị n'ụwa bụ nsọ ịghọta. Enwekwa ife bụ njọ but ọbụla otu a ha si wee je penti anya nọ imejọ ofu onye nwanne nọ na one fictional place in the sky udefe adịlọ. Ife gbasara gị bụ nsọ gị, inwe chi gị, nsọ chi gị, ndị mmili gị, nsọ ndị mmili gị, nsọ ndị ani, ndị ichie, no kill person, no do abortion, no point person to where they do abortion. Nsọ ka inwe ọkwa efu anything wey no be your nsọ. Inwe nsọ arụ mana arụ bụgodu mmụọ na-eje ọgụ, mmụọ eji eje ọgụ first of all, egbe eji eje ọgụ on normal. So inwe nsọ ka inwe. So know the reason that part self if you guys the reason. I remember one conversation where I get with one dude, one ọkpara again, wey I think is from Andrew Bass place, Yoga. Yeah. Right? And that time I was still thinking maybe no way fed the bad guy. Nso ka inwe. So obuna ibo ọkpara, you did the reason say why uzo gi never clear or anything like that. Oga. Onwe ka no azogodi gị ndụ. Makwa energy so ibute ego.